Ndewo ka ime ịpụtala taa. Anyị ga-amụ okwu Igbo otu okwu kwa ụbọchị. We shall be learning Igbo words one word a day, okay? Ke ihe bụ ihe a? Ke ihe bụ ihe a? What is this? It's a garden, specifically the back garden, okay? And what do we call it in Igbo? Azụ ụlọ. Azụ ụlọ. Ụlọ is the house. Azụ means the back. So the back of the house. So it's the back garden, backyard. Azụ ụlọ. Okay? Azụ ụlọ. Ọkụkọ nọ n'azụ ụlọ. Ọkụkọ nọ n'azụ ụlọ. The chicken is in the back garden. Ọkụkọ nọ n'azụ ụlọ. Daalụkwa o.